orumiri n'eli mmadụ onye ọnwụnyụ anya ana mụlọ yi ibe maka ibe amụmụ na n'ugwu ọmụ emeka ịmụmụ na orumiri siwa maka ibe amụmụ ebe ka okwu ije ebe nwoke ndụ azụ ebe a biko dobe azụ ka nna agwa iwa nwanne gị na-adụ azụ ọgụ ụdị adịrọ ana bụ nne dis boy ana bụ nne gị anya ụdị eme m gbuo egwu gbaba ọsọ ọchụ ahụtara m ihe mana dị kedu ibe tata bụ date taa gịnị dị taa 24 nụ kedu ibe a na-ege na-eje isi ya eje ife na ịba si na iso ka ife ọ na-apụta anyị bịa mbọsa ese na god nwere zero hour na 0 hour na-abịa tata akwụkwọ 24 tụ isi ya akwụkwọ kedu mgbe ndị nwe ji naziri anya eji ya hope ọkadị ọ dị nsogbu adịrị ọnwa ihe menụ bụ na anụna adịsị adịbe nke ndị be mmụọ ọka ebe ahụ na-aka akpụ anyị gụrụ nke a bụrụ ihe aka mbe nke a bụrụ okwu ka fọrọ denụ ego ka inyere ya 2.5 ka m ji wee so osi this year mmụọ ji 1.9 ọ bụrụ 4,000 point something million inwe baya iji baya ihe bụ afọ anobi nwe ife na-akọ apụrụ ife anyị na-akọ iji baya Chineke eme biko ya bụ fanobi nwe ebe a na-ewe m iwe efe paakị a na-ewekarị m iwe Chineke biko kpọwa galuba biko esokwara m n'azụ ebe ọ na-adị na nke ndị be mmụọ ọka anaghị ka ya dọt ya don enter yes chọba ya biko nunu 7 million ya dị ya mmanụ apịa mbọtụ anyị wetara change change dị ya wetara change mme nweta n'obi jee kịta jee bakịta jee mọntụ obi kom ebe a mọntụ obi kom biri na ndị ụka mọntụ obi kom ebe a mọntụ obi kom ị na-agwa m so osi dị nsogbu adọ jee kịta na mụ na nwa abịa ka ndị na-eme ka nsọvịa ya asọvịa ya pụta injinia apịa mbọtụ dịkwa ife a na-eme o anyị nwere ka anyị bụ na mmadụ nwere nwere ugbo Chineke ga-enyezi ego gift onye gị na zuru awa anyị na ka anyị sọvịa ya na Disemba nụ amaka m ka anyị jikwa na nke ichie nwoke ma akọ ya gbara ya Disemba ọ bụrụ ọgbara anyị sebe apụọ Moonlight ego m ka ego gị aghọta m iji m 8,700 since chọọ ikwu m bụ nye m ego m na ka ihe ọkwanụ ya totoski arụ adịkwa gị ifunugo na bịa pọlọ gị aghọta m ke ga-akọrọ ya nna gị mma mụ na-eso lekwe ma anya o megide kwuche nwe ụzọ na nye ege ya akọ na-eme ya ịkịta 4 times ọ na-eme ụdị ya na-eme totoski ọgbọgwụ ịnwụsị akwụ ọbịa na gbugi na arụ m Moonlight, I ji ụgwọ eziokwu anyị ji ụgwọ onwere ife na-eme gị ajụghị na nke onye a ụmụ ụbọchị nnọkọta dịbọdụ na ya dị kpọọ nwanne m nwoke take out na shop ya ita anụ iti mmanya 8,700 ka iji ya and ede m afa ga-ewe n'iwe ikele ọ gaghị na ọbụla ya gwara esi nye ego biko nye m achọkọ m akwụkwọ chụọ akpati ụzụ saiz gị na mmekwu gị bisi igbuo ya nyegodi m ego m fes ọga bisi ya egbu ya nyegodi m ego m fes ịchọzi inwe nwa ifumashọp gị ọdụ ka isi adịrọ gị mma ọ gaghị na mụ na-eso onye be gị chere unu na onye abụ na-eji nwe setụrụ nwunu mana kịta ihe egodi m ego m kịtịkpa ma ọgbọgbọ mụ na gị na-aga kịtịkpa ma ọgbọgbọ mụ na gị na-aga ana m ediri ego mmegbu gị ebe ihe egwu n'ebe a ihe egwu n'ebe a
Right. You see what I'm about. Dara. You be mumu. I want to slide down. Adamu kwenye mili naga. Nancy.